Guys, assalamu alaikum warahmatullahi wabarakatuh. This video, I want to explain something for my people. The people where will get issue with them, you get some Christian who believe say Allah is one and the prophet is a messenger of God. So if themselves they know if they pray, they know they say in Jesus' most mighty name we pray. So we no get issue with those ones. Now those people where they utter those things and say God the Father, God the Son, God the Holy Spirit, and we believe in Trinity. Now the people will get issue with. So I want to explain to my people the way they go understand. So in case in a whole video mo iwataga or asigo no yon wa bonya aka iwataga your name. Iya yin ekwu gbasara. Iya yin ekwu gbanye iya yin ekwu ko ne bo. Ndo no ho ndo Christian na asa na Chukwu na nwozenye bonana. Wa onwe ndi we ka compare Chukwu na onye ozo zutere. That is Jesus. So iya na achọkwa onye ọbụla ghọta bụ na Jesus bụ onye ozu Chukwu na ọ bụ na onye abụ Chukwu. But ụfọdụ shọma ga na-akpọ ọnụ Chukwu. So ekwesịghị ka ị kpọgara onye ozu Chukwu Chukwu ọ kwete na Trinity ọ kwete na Chukwu na onye ozu enye dị ịkwọ wa ọ bụghị ya na-ekwu okwu onye ihe anyị na-ekwu okwu onye bụ Almighty Oluwa ofu ugbo ya ọ bụ Almighty Chukwu ofu ugbo onye ọ bụ ana onweghị asụsụ ịkpọrọ Chukwu ọnụ ga-anụ. Almighty Allah bụ nanụ ọ bụ na mmadụ sịgara gị na Allah bụ ekwensu na ọ bụ ha gba onye na hụ nkịtị. Allah bụ Chukwu ndanụ ị na-ekpọ n'asụsụ nke gị Chukwu onye ọnwa kpọọ Oluwa onweghị asụsụ ịkpọrọ Chukwu ọnụ ga-anụ. But I compare Chukwu na prophet si na ike ihe niile ya wa ọ ịkpọgara prophet si na ọ ga-abụ Chukwu ọ bụghị ndị a na-eme ebe ọ bụghị ndị o kwesịrị ịdọba nya bịa anyị na-akpọ ọ bụghị na anyị na-akpọ mmadụ sị gị bịa bata Islam ọ bụ na Chineke ga-ada gị to Islam alhamdulillah but n'ebe anya ọ bụghị ihe mmadụ gwara gị na Islam ajọka na ọbụ ọnwa n'ebe anya na-emere ihe gbasara this Islam enwere the English one because Christianity some of them ga-atọ ọnụ aka ọ ga-abụ ebe ha na-achị ego na-ele ndị Muslim ha na-ekpekọta ekpere ọnụ ndị emere na Christian a ga-ekpekọta ekpere ọnụ ndị ha na-agbara iche iche okwukwe ha na ihe niile dị iche iche o kwesịghị ịda hụrụ ịnọkọ na esile jajegere gwagwalada n'ije kwa ụka ndị ikpere ga-ekpere nwere nke Chukwu anaghị aza ekpere. So onye abịa anyị na-achọ ka ndị mmadụ nụ ọ bụgo na ndị anụ amụ na ụshọ nwanne m ka akpọrọ ndị ugwu bịa gbochichere ụmụnne m wa enene gwa some of ndị ugwu na-akpa with Islam abụghị naanị Islam bụ okwukwe mara mma okwukwe na-asị mmadụ gị fee sọsọ Chukwu gaa kwa n'iko gaa na ihe mmadụ gaa egbu na mmadụ. Islam maka Islam sị na igbu ofu onye na ọdụ ka igburu mmadụ niile n'ebe anya na ọ bụghị mmadụ gwara gị and ọ bụ na ndị anụ amụ na ụshọma mmemme ihe were na mụ bụ onye mere ihe mụ bụ onye ihe ka ebu na mụ bụ onye mere njọ na ọ bụghị na ọ bụ Islam niile mere then mmadụ mee na Christianity ọ na omenala were ndị na-nya bụ onye mere because e nwere ndị omenala ndị na-agọ mmụọ sef anaghị egbu mmadụ nwere ndị na-eme na-egbu mmadụ so ndị wadụ bụ ndị be anyị ekele m unu.